ibende kunumere adana takura yara nekere abịam hụ obere eziokwu ọgbabudo na-eje ihe ọ na-eje ihe iwu ọgbabudo na-eje n'ọkpa na ndị Chineke bụ ihe ga-enyere aka ọgbabudo ga-eje nke nwaanyị ahụmasị ya na adana takura yara na-ewu obere eziokwu agiomshin na-agbawo chloroquine shi yawa chloroquine na-agba kameji kamar fiyawe m ka akwado kuku akwado n'ime akpati na bụ ihe ntụkwuru ihe anjiri n'isi kunchi bụbụ ya pịa nwaanyị amụma hachi ya ka pịa n'isi kunchi nnụnụ na-ekpere n'igwe bụzi ihe nna anụ ka ọ na-ayị apịa n'isi m nwaanyị amụma ji sachiri aka mmaga shita m nchi na mara m ụra ihe gbakwara ọgwụ ego maka na njiri aka mgbe ya na ọ ga-abụ overdose igbe kwụbụchi ụzọ ị ga-esefe ka gba m ụra amawata nge ịrụ na anyị ga-anyị bawa bikoro ide egwu mmiri isi ịmara egwu ọkụ n'igwe ahụ akara ya ọma mụrụ again ihu COVID-23 ahụhụrụ ihe chiekwa akara ekwuwa ya ishishi kewa ndịrị shi nwetara ndịrị gụrụ ndịrị nke a ga-ekwe ma nsọ Chineke menyere igbe ya wụsa ya wa gị ka iburu ndụ ọma isi ọma n'ụlọ ịmara mmadụ ndịrị nke n'igwe ọka na-emekwa isi nwetara ndịrị eke ngwugwu ndịrị atọ pụtara nwaanyị amụma oge ji chibie chibie dekwa m dekwa ọzọ pabụ ya kụtara m n'ekpo ebe hụrụ mgbe e nwere ebe a na-ekpe ekpere chi azụrụ m mba ihe ọkpụwa aka aka m hụrụ na ya mara bụra m asị na ọ bụ deliverance nwaanyị amụma si na ọ bụra bụ ihe eji amafu ya bụ korona ndị be anyị ịmakwa ka mmadụ pịa ewe m ka ukwu akwa Kuholandis dị n'ime akpati ụra m duzie m n'ụra isi kamera kama m ụra m ọsị na ọ bụ ebe ihe eji achị korona ndị na-ebịa wụrụ na ọ bụ ebe ihe eji tie korona ụra hot slap nga tụsa onwe m tụsazie onwe m ka ọganza yewe ya shia ọ bụra bụ ihe eji agwọ ọrịa isi ọbụla bụ Chineke jụrụ anyị ndị Chineke si jụrụ anyị okwu ọma okwu Chineke ọ sị na ọ bụ wọd bụ ihe o sendere hire diseases anyị ọ bụ ụra bụ ihe ụra nwaanyị mara m tara aka m ekwu nwaanyị dara ka egbere ekpere elu adara eme hori ka nne jiri anya n'okpuru agada otekpuru ihe nekwo nono shinap nekwo nwaanyị ji atụ onwe ya mmiri ashịrịrị na-egbu efuru shige anụ nwaanyị vụkwa amụma ọkpụrụ mewe obere akparachi ahụ were ashịkpa m ihe maka ike o ji gbam ya bụ ụra ọ bụghị ike Chineke mgbe o ji gbam ya o nwere ihe na-evu ya ọ bụ ebe ihe bara echiwe nwa ọgbapụta ụgbọ na-eshie ka ọ na-ejekwa ya ọ na-ejere ya ejekwa ekowezi ya eme ndị nkịta bụrụ mbụ na ebe ọ ga-ejeche kpọtara m ndị amụmasị n'ọbụ Dubai biko kpachakwara na ya testo spirit ọ bụkwa ihe niile na-akpọ Chineke bụ ihe nọ n'ala eze some people hekwa ọkụma ọkwa nke na-ewu vaa echiwe nwa gbapụta anyị wọnị na ọ na-egekwa ya ejewekwa ihe na ọ na-ege gegede shọkọ ya igewawa ana m egeta gechewu Dubai biko especially at this time this corona matter a lot of people in fact n'okpuru onwe ha ụkọ Chineke some of them bụ ụkọ ekwensu maka na ihe niile ha na-emeke eji ihu na mkpụrụ ha bụ ihe bụ mkpụrụ Chineke bụ ihe kere mkpụrụ ha na-amịta abụkwa mkpụrụ ezie biko saa ya n'ime mmiri orotofos ya nọ n'ime mmiri ncha na-epịa ya ọkwa ebe ihe nsi ndị mmiri ashị ịhụ ka isi ukwu inekwa ya dị isi ukwu nchimi ga-ahụ na ọ na-eke achara ede ọ bụla ihe ihe eteretara Jehova ga-abụ onye na-azụ m dịka efi
jisikwa ike gbado na ya ọ dị egwu onye nọ na nne dị tara mmadụ na-ata mkpụrụ aghara abụ m onye Chineke anyị na-emere ihe ọma ihe m maara o Chineke anyị si m gwa onye ezi omume na ọ ga-adịrị ya mma adụọ m oke iwe na ebe ezi ọmụ ebere ama m sọ bụ ya bụ ụra bụ ihe mafụrụ ya bụ ekwensị mana ihe mmarụ bụ na adụọ m kọva adịdebekweni isi n'ike